I boy wekele mu ndi bibe mu bochi manu no ma. Andi bibe mu no lanya ebe onye nwe mu no ta holy ground Ngor Okpala. This is Altar Zion Ministry Ngor Okpala, a holy place. People need different place abia ekpere. Whether prophet or prophet anoya. Ibrum pagi bia here abia ekpere believe na chukwu azala go tan accord because this place is already holy. Only the breeze in echo here. That God is here. Ngor Okpala is a blessed land. Ngor Okpala Walagozi is a holy place. People come here to pray. The atmosphere alone, this place is already anointed. And this place, Adela blessed already to heal any sickness, anything if you be here. If you have not been here, you will not understand. I appreciate our prophet and I really thank God of Zion for making this project possible. Billions of naira bala here. This is not million, billions. The location here from ala to who the iron, who the pipe, who the things in here, who don't know here more than 1,000 workers, more than 1,000 people know here now every day and night. Just imagine go now abandon around they pay 15,000 daily or 7,000 times here again when I go Zion Ministry have been paying out to support these people no here. Look at the kind of iron and then they're building materials and then they know into building projects. My head all this road on other. You lay pipe on the man this is billion projects. So why only women is doing this is to appreciate our prophet and to appreciate all supporters of Zion. I say may God Almighty bless every one of you that have been supporting. And I'm encouraging everybody next on you women Zion. Already biko balia can something they drop this place. Come and do it on your own. God must surely bless you. Only women have been doing this. This is one of the secrets many people now. You come and drop. Come, drop it for the sake of God. This is our own. Here our labor can make here. Here I won't allow you. Here I won't allow doors. You can have massive this place. You know here now you can make call. MTN mass. You can make call. You can communicate with your people. I want to be here many years ago. Doganya na here. Imo here. And work here. She jidegi Imo here. But look at the kind of project you got here. Come go show no thickness how we from ala to elu. Who thickness from ala to elu. Come and watch by yourself. Look at the thickness. Look where balano. Cast here runelu. So why I'm showing you this is multi-billion project. May God bless our prophet and bless all Zionites, all lovers of Zion. All over the world. May God provide for you guys. Chineke roputaruno. Ndị niile tiga he na project no believe no be na-etinye ka Chineke mere gị. This is our own. I love Prophet Ebuka Obi. I love him. He's a nice man. For ya we will let him and Ali Igbo go share that he's a good man. God bless you all. You na mana ga mteke no kwa mun na kwa gbasigo work up no problem. Ngwa na chiata na azu ka ikpa ba kwesịrị. Enwere ihe video nweta mkpụrụ abalị na-abụ n'ịtọ gara aga depend mgbe ọ bụ n'iji n'afọ video anụ weta eme so ndị mmadụ je na comment section na-ekwu okwu dị anya enwebe m time mana most of the comment afụgo m ya then mgbe this video play mgbe video anụ nwere video play somebody were say instead of it na waste all this money ebe a na-alụ church why alụrụ factory why alụrụ industry employee and them mad mweje na page onya mwe check it ka mma no nwele ebe okwu about bad government okwubere okwu maka onya ebe ka ono obodo oyibo kedu ihe ọ na-eme n'obodo oyibo so onye na chukwu mu ihe ọ na-eme ebe ahụ mana ihe dị after wa afọ ha n'ihe ọbụla that has to do with ụka ha bịa chiwe na ndị ọ na-post ndị ọcha na-eti mmọnwụ maka ndị ọcha say celebrate Halloween ha on a post here, he doesn't have problem with it. When everyone problem bo ihe obuna gbasalo ụka na yalo factory na yalo industry. Mwe jukwu ọzọ company niile dị na China are they run and sponsored by individual.
Anyway, corporate organizations that are under government that runs those things. So you just onwe or church ya bịa lụọ ọrụ gị factory I employ. What of church lụcha asị na ọsọsọ ndị ụka ka I am employ? Will you also buy to the idea? Now this video kita ọ bụ na pay attention and don't hear this guy kwụsị ndị na-alụ iron ebe ahụ unu ma ego na iron wọtụ. So ijuzi onwe gị onye a na-ego this iron eji alụ ihe a ọ dị gị ka agụọ ya na-agụ ndị be ha. Ndị na-alụ ụlọ ebe a ọ nọghị employment ka eme ha. Ndị niile na-anụ ụlọ ebe a sị gị na ha cheghị na bụ ndị ụka. Ha cheghị na abụrụ ndị ụka. Most of them bụ ndị na-eme any other thing, and most of them abụrụ ndị Zion self. A lot of them bụ Christians, some of them bụkwa ndị na-eme omenala, but na ha nwere aka they decided to come and work. Afụnubere m onye na-alụ ọlụ na-enye criticize ebe ọ na-alụ. It's only these gullible ones. Na m njikwa ọzọ kezi ihe ọzọ unu chọọ ka ndị ụka mee. Akwa ọkụkọ pụta mgbọsị a mee ihe niile o mere nwekwa onye si ya lụọ company. Ha lụọ họteelụ ha na-akpali ego nke ha on their own, nwekwa onye gwa ha okwu company. Maazị dibịa nọkwa na nke ya n'ekpokọ crowd nke ya na-emele onwe nke nwekwa onye si ya lụọ company. Mmiri enwele ụlọkwa họteelụ nke ya enwekwa onye si ya ọlụcha họteelụ na asị ya na họteelụ ahụ worth 1 billion. Onu nwa mele estimate gwa anyị. So hotel worth 1 billion. Can't 1 billion put up a company in Southeast that can be able to employ Southeast people? Or here juzi onwe ka ajụjụ. So all these things kita anụnwa now a na-ekwu ya. Mgbe megide ihe anụnwa kita unu adịrọ interested n'obodo emepe na ka njikene gị ngwa na-ekwu ihe a gwa anyị ndị obodo ahụ ejehoje wele ha na ahụ before Zion na-abịa, before ndị gọọmenti nye Zion Ministry ha lụọ ha chọrọ ịlụ, before the government a na-etinye aka wele anye Zion Ministry gwa anyị ndị obodo ahụ ewele ha na ahụ lụọ company. Kedu ihe mee Gwando company ji gbaa ọsọ mgbe ha batara na that village? Kedu ihe mee ha ji gbaa ọsọ? Nwakwa na ha eti ihe isi iji gwa gị na ọ bụghị ọkọ ọhịa niile ka a na-awa awa. Enwere ọkọ ọhịa ya bụ iti isi walụ ịgba ọsọ. So ha tiri isi fụ na nya bụ ihe enye ha ezigbote nsogbu ha agbalụ. Sọsọ ụka bụ ihe that can be able to suppress the principalities and powers that is governing those areas. Ọ bụrụ na amara ya ka unu malia onye nwa ka nsị ka nkwe. So biko ebe obi na-ene anyị asị m ihe ọma mere onye ọbụla ka ọ dịkwanụ.